Olee we na Ọmụachi mere Kwa. taa. Bishop, damn you. Mụnwa ka esi na mma m na mpa m mee mistake wee mụọ mụ. That your word ikwu that day. I don't get Ọmụachi you for mere taa. mind. W's, I don't get you for mind. You talk say my papa, my mama make mistake. Damn You you, talk say damn my you, papa. collabo. Damn you too, Bishop. Damn you. N'otu ọ dị. Nwa akpa See, amụ no, come now. Come, come here, we fight. I go to beat you. Ọmụachi mere taa. I go to beat. See, I go to beat you. I don't ready for you. Me, I don't ready for you, bro. I go to give you wetin no good. I said not you. Call on video call. Me see the person. Otu Call ọ on dị. WhatsApp. Ya ehicha aza. Lekwa otu ọ dị, hicha aza zoo n'ihu n'ahụ ye kata efe n'ụkwụ. Nwa bingo za zoo n'ahụ ye kata efe n'ụkwụ. Get out of this place. Come on, subscribe for that place. Sị subscribe ọ Chineke agbaghị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya. Ọwara ya agbaghị. Ị watchịcha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị. Okwu. Agwa ịbịa nga before m eme gị interview. Otego nụ na otego imechabe emecha m dị interview na gị butuo m na m na-achị ọchị. Damn you, damn you, Chineke agbaghị ọkụ. Damn you, nwa bingo. Agwara gị sị m na-eme interview ugboro atọ. No, ihe ofu ka m bịabere yo that day ibuturu m emecha m interview. Elee ihe mmiri by mmecha gị interview. Imecha m interview na ma bịa ebe a bịa tụwara gị asị. Video gị ọ nọ n'ikuku. Vidio m anọ n'ikuku, enwebe mgbe vidio m bara n'ikuku. Kpụpụ ihe ndị ahụ ikpu n'isi. Onye ka ị mara ọsọ nga? Ma ọwụkwụ amaara m gị ụsụ. Amaara m gị ụsụ. Apọtatọla ntị ịgba na ntị nwa bingo nwụrụ anwụ. Nyara ntị ka nkịta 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 etiri for sale. Nwa bingo. Nsogbu. Gadi na-eche Nsogbu adị. eche. Onye riri eri. Udo dị. Kwapụ iji ahụ nwaanyị ị na-alụ nga ịgba aghụla ntị aka abụọ aka nnọ. Onye riri eri. Oh. Akwa agbapụla m ya na akwa udo chia. Come, lee anya, esh, maybe I hear for ịma m ụka na mepụta. I'm not joking with you here. Ọ tịkwara ihu nnọọ ka placenta egwu. Adam here bụ igbe egwu. Dewe phone a n'ala ga belata gị lasa. Nwa bingo nwụrụ anwụ. N'otu ọ dị. Ihu isi eyicha họn họn arụ arụ tinye na big moto. A sị gị dewe phone a n'ala gị lara m azụ. De ihe o dewe o meghị ihu ka họn akwụpụtara kwe ya na moto trailer. Enyi asị gị dewe phone n'ala gị laa azụ. Dewe phone n'ala bịa mere ka nkịta nkịta German Shepherd gaga ịnyụ nshị bịa lara m were phone dewere m n'ala. Mere ka nkịta German Shepherd akpọ gị gị gaa toilet na-abịa dewe phone n'ala laa azụ. Mechie ụkwụ gị ahụ, mechie ụkwụ gị ahụ, nwa bingo nwụrụ anwụ. Mechie ụkwụ gị ahụ, wepụ aka na pọm ka ahụ iyi Chineke agbaghị ọkụ. Wepụ aka na traktọ azụ ahụ iyi. Wepụ aka, mechie ụkwụ gị ahụ. Ụkwụ ya yicha thyroid moto. Gbara nga bịa bịa gwa m sawo mgbe ị bịara before ebute ego n'otu ahụ ya dị. Enwubeghị dị ka onye mere bam. Enwubeghị ya onye mere bam mee autopsy. Onye riri eri. Lekwa otu ị nọ. Asị naanị kwụrụ ọtọ, lekwa otu ị nọ. Lekwa otu ị nọ. Ịdị ndụ nọrọ otu a na mmadụ. Enwuzie nọrọ n'igbe, ọ ga-awụ gị sachicha nga niile. A ga-afa gị afa. Ịdị otu a nọrọ, look at, look at, look at. Ịdị otu a na mmadụ. Ịnwụzi adịghị n'igbe, ị ga-ewere aka sachicha nga niile. Onye riri eri. Bịa front, bịa front, Chineke agba gị ọkụ. Nọrọ nga ahụ, nọrọ nga ahụ. Look at. Mechie ụkwụ gị ahụ, mechie ụkwụ gị ahụ, nwa bingo. Mechie ụkwụ gị ahụ. Mechie ụkwụ gị ahụ. Mechie ụkwụ gị ahụ, onye riri eri. Amụ inwe. Kwacha, kwacha ihu amụ ka. Come on, wepụ aka, wepụ aka that place. Wepụ aka that place. Lekwe nga, lekwe amụ gị eyicha otu bụrụ ụmụaka. Amụ gị eyicha otu bụrụ ụmụaka. Nwa bingo. I said remove that your hand. Atọ m tata takoshi eze. Amụ inwe ahụ. Bịara nga Bishop na-eji iko. Obidibe na Asị gị Obidibe damn you, ihe damn ya. you. Damn you. Nwa ha mụ gị na-eko. Ga na-eko. Ebu m ya ebu o, ebu m ya ka Asị Jizọs gị bụ damn you arụ. Chineke agbaghị ọkụ. Ibu ya ebu. Ọ ga-awụ ibi. Ebe ibu ya ebu. Ede ndụ yicha onye mere autopsy. Lekwe nga ị na-anwụbelekwa otu esi agbatị ya. Akwa gwa sị mgbatị ya. Asị gị damn you, damn you. Damn you. Ama abịa nnọọ kwa ịgha nnọọ ka o tuburu ụmụaka a mụrụ ọhụrụ. Eyi m tight n'ime na I eyi m said, tight Oga, I n'ime. will remove you here. Now, if I remove you today, I will not break your back. It has stretch eji ebu ozu, eji ebu emergency. O dị mmadụ gị achọghị ihe mpaghara ha na gesha businessman kwali mpaghara na-eme mmanụ aṅụ. Bịa were phone, bịa were phone. Ị dị afọ ole? Bishop, ọmụ adị m adị m 32. Ị dị ole? 32. Ọ ga m ịga n'otu nga m eme gị interview aga gbatụrụ m hia. Ma ị ga n'otu nga na m eme gị interview na nke gbatụrụ m hia. What year ka a mụrụ gị? Ọmụ Mbụ amụwa. amụrụ m 19 amụrụ m 1994 1995 yeah. 94, 95, lee nke m na-ewe ewe na. Ele mgbe a mụrụ gị? 95. 95. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes no. Amụrụ gị 95, ịma age gị onye eriri eri. Thank you. Ị gbaala ara mbụ? Mba. Gụfụ ọ na-agara gị ozi? No no no. Ọmụ aka imegara no no no. Mba ndo mba. Ọmụ aka ọ wepụ aka ahụ n'isi gị. Wepụ aka ahụ n'isi gị dirty boy. Isi gị agbacha mkpụrụ mkpụrụ. Naghị eji mmiri saa were mmiri na ncha saa isi gị. Isi gị agbacha mkpụrụ mkpụrụ ịbịara nga bịa egbe egbu emega m n'anya anya. Nchi na ome ego na. Asị gị damn you. Lee ihe o meghị ihu. Mee ihu nnọọ ka ọ too onye ara. Just messaged you on Dakasị eze gị ma ahụ eze gị. Weta eze gị ahụ na screen nga. Yeah, yeah, ọ dị white. Weta eze gị ahụ na screen nga. Very white. Eze Ikoyi. Eze Ikoyi. Enwele mgbe ara gbarala mmadụ na family na ezinụlọ gị? Mba, onweghị. Abụrụ ya wa abụrụ ara. Abụrụ na oji ata arụ. Anyị atabeghị mmadụ arụ before. Onwe onye m hụrụ tara mmadụ arụ before ma abụrụ ara. Abụrụ na oji anwụ ọsịsọ. Mba, anyị ji aka nka. Nna gị gidere nna gị nga ọ gbaga ncha mbụ. Mba o. Nna m nwoke man otu o si agba. I jidere nna gị nga ọ gba esh ihe m jụrụ gị wụ simple question. I jidere nna gị nga o ji amụ n'aka agbaga ncha. Ejidebeghị m ya na ejidebeghị m ya. Mpa gị o nwere side chicken apart from mma gị? Nke ahụ ka m na-aga akọwanwu because Mpa gị o nwere Onwekwa ya side na-ese chicken nwa bingo. M sị gị na ama m na ọwụ mụ na ya na-eso agagharị na ama m nweta onwere m onwe. Ị mahụ gị bịa mara na mpa gị wụ guy man. Ị mahụ gị bịa nga mara na mpa gị wụ guy man. Onye eriri eri. Tiyiri ndị arụ ọrụ apa m sị na be anyị bịara nga bịa gwa m sị mahụ. Chọpụ m na-ewekwa iwe ọkụ o. Esi gịnị mere? M na-ewekwa iwe ọkụ. Okay. Ị ga-ewedata iwe na. Enwela onye nọ na family unu tụwarala onye ara ime mbụ? N'ezinụlọ isi pụta, abụrụ na ọ na-achọ akpa amụ ha achọ? Mba. Akwara gị amụ akwa? Olee otu na-akwara m amụ akwa? Akwara gị akpa amụ ha akwa? Akwara gị amụ akwa this boy? Ọ na-apịrị m okiri apịrị m apị ka ọ E nwere ndị a na-akwa amụ akwa. Akwara gị amụ akwa? Akwa m amụ akwa. Mkpụrụ amụ gị o zuru ezu? Ọ dị abụọ na o zuru ezu. Isi amụ gị ọ wụ isi amụ ndị mbe side ka ọ wụ isi amụ ndị asụ mmiri? Ha. Ele ka ahụbeghị m nke ndị mbeside ma ọ fụkwa onye na-agụ asụ mmiri. Ele otu ọ si adị? Ịhụ bụ isi amụ ndị asụ mmiri mbụ? Mba. Eh? Ịhụ bụ isi amụ ndị isi amụ gị nke ndị besa kọ ndị asụ mmiri? Onwe ka ọwa awụ ọdọ dị normal ka ke ke nwoke kwesịrị ịcha. Dem yo, dem yo, agwara gị sọ isi amụ na-adị normal. Agwara gị sị isi amụ na ele gị isi amụ amụ gị ka eyiri otu buru. Isi amụ m dị ka triangle. Ọ dị, sorry, ọ dị ka ihe a, ọ dị ka yes, triangle. Okay. Ya wụ isi amụ mbeside. Isi amụ mbeside. And isi ya buru ibu too much, o buru ibu. Damn you, mana isi amụ ndị beside ji efu oke ifu. Ịmasị isi amụ ndị beside ji efu oke ifu dị ka triangle. Nwa bingo. Amanụ m na ugbu a ka m matara. Onye riri eri. Bishop. Oke ike ọ gara gị? Mba o. Ebe isi na-anọnyere m. Anọ m England, UK. Gịnị ka ị na-arụ? Ana m anya forklift. Ekutere gị ekute ka ekugharịrị gị n'ụlọ ọgwụ? Ele otu ọ nne m mụrụ m na ekwegharị m ekwegharị. Onye gwara gị sị nne gị mụrụ gị? Wepụ aka ahụ n'ọnụ gị, wepụ aka ahụ n'ọnụ gị, nwa bingo. Gwara gị abịa gwara agwa ndị kọt asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. Bishop, ana m Ekugharị gị ewe iwe, ekugharị ana n'ụlọ m ọgwụ ewe iwe. ka eku gị ekutere gị ekute. Bishop, ana m ewe iwe ihe ahụ ihe mekwara nji mee call Asị ala gị ọkụ damn you, mmadụ. Chineke agba gị ọkụ. Ekugharị gị ekugharị ka ekutere gị ekute. Nke m na-ekwu, m sị gị na ọ nne m mụrụ m, ele otu na-ekwugharị m ekwugharị ama ke nke m na-ekwugharị m ekwugharị ma ọ na-ekutere m ekute. M na-agwa gị na nne m mụrụ m, ọ na-asị m na ekwugharịrị m ekwugharị. Onye riri eri akpaghị agwa ndị ekugharịrị na hospital. Nwa okorobịa mere ka ndị ekugharịrị ekugharị bracket anyị adịbe sure ma amụrụ ya n'ụlọ, anyị adịbe sure ma amụrụ ya amụ. Ikogbuola onwe gị, hụrụ ihe ikoro, ịhụrụ ihe ikoro ịrụ na-arụta 300,000 gị kwụcha tax na ọgwụ be lee. Ikogbuola onwe gị na ihe ike gị nata gị enweta onye ka imegere fine boy. Ụmụ nwaanyị Igbo nọ nga enwa bingo, ụmụ nwaanyị Igbo nọ nga ga-etewe gị ga-eme gị ga fọ mmadụ. Ikogbuola onwe gị, Chineke agba gị ọkụ. Onye riri eri n'otu ọ dị iche ndị na-ata ụmụ nwaanyị nọ na di. Nwa bingo mụrụ amụ ịbara nga ịrala nche na nkịta bịara nga onye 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 eke uke ịrala nche na nkịta kpọsara na workshop na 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 Jumia. Bishop, ịkpaliwula mmụọ m o. Asị gị damn you, Chineke agba gị ọkụ. Bishop, ị na-akpali Ụdị m mmadụ o. gị na-eyi G string n'ike agagharị ajọ gị na gị si yi boxers, iyi boxers nwaanyị G string nọ Ihe gị m ji n'ahụ. na ke m yi nwere brand sef, ke m yi nwere brand, ezigbote brand. Ọ ị ga-aga na comment section gị na ndị homo, gị na ndị homo nọrọ ndị ya. Chere, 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 chere. Gị na ha Chere. nọrọ dị a nwe Bishop, G string. cherekwanụ, calm ọ down. Onye riri eri, get out of this place. Ịwa ọchịchalị ya, ịwa ọchịchalị ya kwa kwa izu ole ike ịwọchalị ya, mana ịdị wicked. Come on, subscribe for that place. So gị subscribe ọ, Chineke agba gị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agba gị. Ịwa ọchịcha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agba gị ọkụ.